ndị ọma na-ege anyị ntị, ọka bụkwa n'oge mpaghara nta akụkọ nnọọ. Ọka bụkwa onye mgbasa ozi Amara Chukwuka. Gee ntị ka ị nụrụ ozi anyị ji wee bịa tata. O doola anya na onye isi ala Enugu steeti na-eguzobe ọgbakọ nke akpọrọ Tech Fest nke na-akpọtụ kịta na-afịọ na ICC Center nke dị na Enugu steeti. Nyaba ọgbakọ malitere na mkpụrụ ụbọchị 24, ọ ga-akwụsịkwa na mkpụrụ ụbọchị 27. Ọtụtụ ndị bịara ebe ahụ. Ọ bụ na ị na-enwe mmasị n'ihe gbasatara tech, ị na-enwe mmasị n'ihe gbasatara ịkwalite ndụ gị na ịkwalite uto, gbaa mbọ yiri akwa kịta gbapụ ya ọsọ jebe na ICC Center. Ebe ahụ ka ọ na-akpọtụ n'azụ. Chetakwana tupu ị ga-agba mbọ jee na igwe ịntanetị ka ị rejista aha gị, maka na iruo a ga-ajụ gị ma itinyekwere aha gị, irejistakwara aha gị. Ọzọ dịka ịbịa bụ na onye isi ụka ekpere Zion nke anyị ma dịka Evangelist Brother Ebuka Obi ekwuo n'okwu wee kwuo ka o si metụta ya n'obi wee sị na ya bụ ọgbakọ nyabụ ekpere ọ bịala iguzobe n'Enugu steeti na obi atọchara ya ụtọ. Ọ gakwa n'iru wee kọwaa ka esi wee gbachibido ndị Zion n'ụzọ na obi adịrọ ya mma, n'ihi na ihe a bụ ihe ha kwụrụ ụgwọ ya na ọ ga-achọ ịma ihe mere ede ji wee bee nwee. Ọ gakwa n'iru wee kwuo na ya bụ ọgbakọ bụ pụrụ iche nọ nke mbụ nke izizi eme n'Enugu n'ala Enugu steeti buru ibu otu ahụ. Ọ gakwa n'iru wee sị na ọtụtụ ihe mere unu n'anya n'ihe onyonyo a na-ezipụta n'igwe ịntanetị, unu ga-afụ na ụfọdụ ndị gara ije. Na ngwụcha ya, ọ wepụtakwara nnukwu ego dịka mmụọ nsọ si wee zie ya, wee sị na ọ ga-enye ya ndị Enugu ka ha kee ndị bịakwalụ ndị bụ ndị Zionite. Zion we fly. Otu a ka o si wee wepụta 100 million naira nke o wepụta wee sị na ndị Zion ndị bịalụ ya bụ mmemme ga-eke. Ọzọ dịka ịbịa bụkwa n'ihe gbasatara ndị na-eme ejije nya ndị Nollywood. Anyị n'anya anyị ga-afụzi na ihe anyị na-anụ bụ na ihe asịrị, ihe akọrọ, ihe ekwuru, ihe akọrọ. Anyị na-ayọ ndị na-eme ejije nya bụ ndị Nollywood ka ha biko onye isi na-ahụ maka ihe bụ ejije ya kpọkọta ha ọnụ ka ha fụ na ha bịakọtara ọnụ na-emekọta ọnụ, maka ya bụ ihe bịa dịzịa ka ihe ụmụaka, onye nke adọ ibie, onye nke ada ibie. Nchọrọ ịjụ ọbụzi jenaretọ. Ọzọ dịka ịbịa wee bụkwalụ na ihe gbasatara alụmdi na nwunye. Biko ya bụ ozi dị ezigbote mkpa. Anyị n'anya n'igwe ịntanetị anyị ga-afụ na ọtụtụ ndị eburugo ihe gbasatara alụmdi na nwunye wee butere anyị ọka nkụ oriri nne. Ihe gbasatara nwoke emerọ nka, nwaanyị eme nka. Anyị na-arịọ onye ọbụla chọrọ ịnụ di maọbụ chọrọ ịnụ nwaanyị, biko gbaa mbọ mee nchọcha nke ọma ka ị makwara ma ọ bụ ihe ị ga-emenwu ka ọ bụrụ ihe ị ga-emenwu, maka nakwa ọ bụrụkwa oru echi ị bịa butela anya na mba ukwu si anyị na anyị tinye ya ọnụ. Biko na anyị na-arịọ ọ bụkwa na ịbụ nwaanyị n'ilugo di, ma ọ bụ na ịbụ nwoke n'ilugo nwaanyị na-enwe ka nwunye gị si emegbu gị maọbụ akụ gị ihe, biko anyị na-ayọ gị ka ị pụta wepụ aka enwe n'ofe tupu ọ were aka mmadụ, maka na ekita anụnwa tigbuo zọgbuo bụzi ihe anyị na-anụ ebe